Ndewo na ụmụnne, ekene m unu. Taa ana m ewetala unu cheapest way iji wee travel na UK. Ọ bụ ndị charity ahụ. Ịma na m wetakwala unu charity mgbe gara aga. Taa o nwere charity ọzọ. Afafa bụ Roach Atọ Camp Hill. Roach Atọ Camp Hill. So na-anya ọ ya agata unu ga-afụ ya. So fa na-akpọkwa unu oku na-asị unu bịaba befa ka unu bịa nye aka lụọ ọlụ a, nya bụ ọlụ voluntary. Ịma ụfọdụ a na-abụ anụ ọlụ voluntary ọdụ ka enwere ego a na-akwụ, fa na-akwụkwa obere ụgwọ, and ị ga-abịanwu with family gị. Ịbịa with family gị, onye bụ the chief person, nya bụ ọ bụ ya ga na-alụ charity, onye nke ọzọ ga na-alụkwa ezigbo ọlụ. So na afafa kedu afafa Roach Atọ Camp Hill, Roach Atọ Camp Hill community. Unu afụ gị. So ọ ga-agafetekwa ọzọ, ọ gafete ọzọ unu screenshot onye, unu type onye na Google. Ifuru ebe m type ya na Google, search anya ọpụta. Ọ bụ maka ndị na-asị na fa mara nke bụ nke. So afafa alone ozugolu gị search fa, ifu email fa, ifu ihe niile maka fa, ifu requirement, ibido tinyebe akwụkwọ. O nwere nwanne anyị nwaanyị ọ bịa kwupụta ọrụ ọmụ ya wee gwa m si m na o nwete na community, na ọ bụ na Jenụwarị ka o nwete, na olutego ya na di ya na ụmụaka ya na akwụkwọ ifuru ya Roach Atọ Camp Hill community. Ọ sị na ịbịa gụọ akwụkwọ galala ọnụ nke ukwuu, na ọ chọkwa skill worker visa, ọ galakwa ọnụ nke ukwuu, o kwerie nchọta. So wee si n'ụzọ nke a wee mee enyi, o wee dabali ya. So ọ bịa na-ekene na-ekwupụta ọrụ ọmụ ya. A sịkwa m ya anya bịa ka ọ gwa unu. Ọ sị na ọka achọchara ịpụtara godi kịta na ka o nwetachagodi onwe ya. Ịma na ịbịakwa ofu ị ga na-eme ka ị na-ezo ezo, ịnwetacha onwe gị, okwusie gị ike n'ala, ibido pụtaba wee gbagaliba, ịghọtago, wee kwụsịba okwu ike. So ụmụnne, o nwere ndị na-abịa na-ediscourage unu, na-asị unu ihe a na-eme nwere isi, na ọ bụkwa awa, na ọ bụ awa. Ọtụtụ ndị ụfọdụ na-abịa edie na comment section, fa na-abịa edie ka fa scare unu out, ka fa wee gaa ka e wee fa. Mana ndị merit ihe ka a na-enye, ọ bụrụ onye ọbụla. Ị ga-enwe na experience na ị volunteer go somewhere, ị ga-enwe experience, at least weta recommendation letter, iwetie ma CV gị ga-edechi wee tinyecha elufa fa wee na compare na contrast. So unu eluzu hope, unu ekolopụ n'obi. O nwere ndị nna abụ mbịa mfụ na fasi ihe a na-eme nwere isi, o nwere isi. Mana anyị nwa nọ n'isi mmiri na-aga ga na-ewetela unu ihe awa, ọdụ unu ka anyị ga na-ewetela unu ihe awa. O kwesịrị, ọ bụ onye anụ aja rije elu tụrụ, ọ sị na ọ na-atọ aja, o nwere ike ọ na-anya, ọ bụ na o menurie. So o meritiri, ọ fugo the requirement, ọ bụ requirement ka unu ga-eje chọọ wee chọta. Ọ bụrụ na ị dị interested, isi na ị dị interested, ọ bụrụ na ị chọọ link, mma etinyekwala unu link ya na link ebe a, Roach Atọ na-enye ka m see foto wee tinyela unu chọzikwa link ya, unu mee ka mmalụ tinyekwala unu link ya. Ọkwa unu na-aghọta ụmụnne. So welu na-ekwalụ ngwa ọrụ, ọkwa unu ma na ọ bụ anyị na-ewepụta information, anyị na-akwa alụ, anyị anaghị eme visa, anyị anaghị enye aka. Ọ bụ ihe mma ka mma apụta nkọwacha anya ndị asụrụ m ya n'asụsụ Igbo, ị ga-aghọta ya maka ịbụ onye Igbo. So jee type nye na Google, ifuru ebe m type nyeli, a type nyego m wee kụọ ya enter.
ịkụọ ntị ịkụọ ebe ede webụsaịtị, o nwee ebe ede webụsaịtị, ịkụọ aka ebe ahụ o bulu gị baa iwe gụba requirement. Nwanne anyị nwaanyị ahụ ọ si na ọnya nweta dị ọlụ, di ebuzi dependent, o chọkwa ụmụ ya wee bịa, so di ya na-arụ ọrụ and ị ga-eswitch m, ọ bụ 1 year ka ị ga-eme volunteer ahụ, mana ị ga-eswitch m, nya bụ 1 year gị chọba ime expire, ị switch ọrụ ọzọ. Yes, ị ga-eswitch wee rụọ ọrụ ọzọ. So far na ị na-arụ ọrụ ọzọ, ọkwa ịtanda nwekwa ebe ị ga-agazi, mana ka abịagodi abịa, ịbịakwara na-abịa ọ bagokwe gị o fasi n'ọwa ihe, mana ọ bụrụ ka esi ekwu ya. Ndị akara obi, onwe ndị a na-abụ abịa sị 1 year asị ha 1 year peke, mana ị mara na ị ga-eji staịlụ wee banye. Mma na-ewetakwala unu ọtụtụ charity, o rikwe nne o, charity buru ibu keseeni, mana ihe na anyị akara ịfụnanya, anyị ga na-ewepụtala unu ya mgbe niile. Ụmụnne, gosi na anyị akara ịfụnanya, kọmentị ya ma shia je ndị like sifa bi ebe a fa ga-abịakwa taa gị afa. Ọ bụrụ na ifoloboro hiti efolo, ọ ga-abụ anyị na-eme ihe ka ị mata. Ọzọkwa onwe ndị sendịrị invitation, cheki enye na notification bell gị, jee na notification bell gị. Ọ bụrụ na nsendịrị gị invitation ime accept, ọ bụrụ na ihit bere folo, o nwee folo ma ọ bụ like n'elu peji anyị, ihit ka emesịa. Ndewo.